chukwu na mkpa na ya ekene ezumezu mma ya ekene mmọkụ kene mmọtọ kene eji ekwu kene eji nta ọ bụ n'isi ndị nne niile na-aya alụ ọ bụ ha ka anyị na-ekpere n'isi ya n'ụbọchị taa ezumezu ndị nne niile ndị nne Igbo niile ụmụ nwaanyị ndị Igbo niile na-aya alụ n'ụbọchị taa ka anyị ji nnekwu ọkụkọ wee na-eropụ ụtọ ọya na ụtọ ọnwụ European na European na European na European ezumezu mmọkụ na ụlọ mmọkụ na mmọntakụ na ụlọ ichekwu na iche ntakụ na ụlọ ka ndị nne chebe ka ha naba anaba ha gbuo n'aka ndị ka ọ bụ na mma gbuo n'aka ebe ka ha bụ na mma ka anyị mesịrị ya arụrụ ole oke na adịdị ọkụ wee na-eketa ha na ndị otu ụmụada be nna ha ihe zara ezumezu ụmụada nwụrụ ọnwụ ike ụmụ nwaanyị ndị nwụrụ ọnwụ ike ndị amara ụwa ha ndị alụrụ ọrụ ha ụjọ ha na ts okwu ndị atọrọ aka ndị nwụrụ ọnwụ ike n'ụbọchị taa ka anyị ji oke na adịdị wee na-eketa ha na ha anyị ketara ha na-eke ha na ndị nwụrụ anwụ anyị ketara ha na-eke keta ha na-eke keta ha na keta ha na nkwọ ezumezu mmọkụ na mmọntakụ n'ụlọ ka anyị mesịrị ya were nnukwu ọkụ wee na-emere ha na ụmụada be nna ha oriri udo ịfụnanya na ọganihu na ịkọ akụnụba na ịgbasa ikuku na mmiri ka anyị mesịrị ya were nnukwu ọkụ wee na-enye chi ya na ezumezu mmụọ niile ha na anyị ka a bụrụ ụzọ ka a bụrụ ha azụ ka a jebe ka a naba anaba ka a gbuo n'aka dị ka ọ bụ na mma ọgwụ n'aka n'ụbọchị taa ntigara ọwụ na wee sị na ọdịgoro ndị nne niile na-ahịa alụ na mma n'ụbọchị taa ndị nke amadị ya n'ahịa na-alụ ya alụ n'ahịa ahịa ndị nke na-ahịa ọya amadị ya n'ahịa ma ndị na-ahịa kansa ya ezumezu ọya niile na-ahịa n'ụbọchị taa ezumezu mmọkụ na mmọntakụ echiekwu na iche ntakụ n'ụbọchị taa ga nsị na ọdịgoro ndị nne niile na mma ndị nne Igbo niile na mma n'ụbọchị taa etu a nkwuru ka ya bụ mgbe niile ebi na-awa Chukwu okike abịa ise ọ dịgoro ndị nne niile na mma n'ụbọchị taa ise oke ọmụnwa bụ eze mmụọ esi Los Angeles, California, USA ya wetara unu akpara nke a wee na-asụ nke emesịa nwanne ọgụ